nwoke Loretta Ogunnaya na ụmụ ya na ndị be Ogunnaya niile na ya ọma ka mkpụrụ obi dị ya CY Ogunnaya onye nke rapụrụ n'izu ụka anụnwa gwụrụ agwụ. Fidelia nna cheta nna yọkọ maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Ezinụlọ Ogoke na Ejike na yọkọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Godfrey na Edith Chuke na yọkọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke arịbụa a na-elota o ji wee rapụ ụwa nke a. Bon Davis Ofegbu na yọkọ maka mkpụrụ obi nwa ya nwoke Ibe Akalam Hamilton Ofegbu na Susanna Chinyere Ofegbu. Paul Amuchie na yọkọ maka mkpụrụ obi CY Ogunnaya. Mike na Ifeoma Nkwọcha na yọkọ maka mkpụrụ obi Margaret Mary Onyia Nwagbo. Veronica Okeke Nta na yọkọ maka mkpụrụ obi Damian ihe a na-achọ Ezechukwu na Rita Ezechukwu. Emma Obiora na ezinụlọ na yọkọ maka mkpụrụ obi CY Ogunnaya. Greg na Skologa Amaka na yọkọ maka mkpụrụ obi Rita Ezechukwu na ihe a na-achọ Damian Ezechukwu. Patrick na Monica Otam na ezinụlọ ya na yọkọ maka mkpụrụ obi Mama Monica Otam bụ Irene Agboti. Bonny na Uju Ezechukwu na yọ maka mkpụrụ obi Damian ihe a na-achọ Ezechukwu na mama bụ nwanne nwoke Bonny na mama ya bụkwa Rita Ezechukwu, ndị nke nwụrụ n'izu ụka onemone gara aga. Bonny Ezechukwu na ezinụlọ na yọ maka mkpụrụ obi CY Ogunnaya. Helen Egbuniwe na yọ maka mkpụrụ obi CY Ogunnaya, Damian ihe a na-achọ Ezechukwu na Rita Ezechukwu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Gerard Osuagwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ n'ukwe. Hymn number 15. Anyị abịawo Chineke. Amen.
bịawo Chineke, bịawo Nna, bịawo Nna Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. God is good. And all the time. Ụmụnne m na Kristi, anyị agbakọtago were nnukwu ọṅụ wee chọọ aja misa. Taa bụ ụka nke 21 n'oge na-adanyeghị n'emume. Dịka anyị gbakọtara, anyị ji mkpa dị iche iche wee bịa. Ka anyị tinyekọta ha ọnụ na ndị niile yọrọ aja misa wee yọọ Chineke maka amara ya na ịdị mma ya. N'ozi nke na-ezi anyị, Jesu Kristi na-ajụ onye ọbụla n'ime anyị taa, onye ka anyị na-eche na ọ bụ? Ọ bụ ihe dịrị onye ọbụla. Kedu ihe iche na Jesu Kristi bụrụ gị? Ka anyị yekwanụ ya amara nke iji wee kwudosie ike, nwezi ike ịmata onye Jesu bụ, dịka Pita si wee zaa n'ụbọchị taa. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile na olu ụmụnna m na-emeghewo m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m na-eme. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m na-arịọ, Maria dị ngọzi, Virgin na ndị mama na ndị nsọ niile na olu ụmụnna m, unu ya gwara m sekpuru. Ka Chineke ji ike niile merụ anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
arịrịọ. Chineke, gị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu. Biko, mee ka anyị bụ ndị nke gị na-ahụ ihe itiri anyị n'iwu n'anya, ka anyị na-achọ ihe ikwere anyị na nkwa, mekwe ka obi anyị lefuru anya n'ihe nke ụwa na-agbanwe agbanwe, bịa legide anya n'ebe aṅụrị dị ọkụ dị. Anyị arịọghị ihe ndị a site na adị nwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ wewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe Onyenwe anyị Chineke nke igwe ndị agha gwara Shebna, onye ahụ ji oke ọkụ nke ichedo obi eze. Aga m akwatu gị na nnukwu ọkụ gị, bịakwa site n'ọnọdụ gị dị elu kpụda gị n'ala. N'ụbọchị ahụ, aga m akpọta odibo mbụ Eliakim nwa Hilkia. Aga m eyikwasị ya uwe uruala gị, ka ekwesịkwa ya ihe ike n'ukwu. Aga m ewere ike ọchịchị ahụ ị nwere na mbụ nyefee ya n'aka. Ọ ga-abụ nna ndị niile bi na Jerusalem na ndị niile bi n'ụlọ Juda. Aga m ewere igodo na ọtụge ọnụ ụzọ nke ụlọ David tụkwasị ya n'ubu. Ọnụ ụzọ ọbụla ọ baghere, o nweghị onye ọbụla pụrụ ịbachi ya. Ọnụ ụzọ ọbụla ọ bachiri, o nweghị onye ọbụla pụrụ ịbaghe ya. Aga m eme ka ọ ghọọ ntu akpọgidesiri ike
n'ebe siri ike, n'ebe ọ na-agaghị ekwe mfopụ, ka ọ ghọọ ebe nwere ugwu n'ezinụlọ ya. Okwu nke Osebowa. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị, ịhụnanya gị dị ebi ebi, ajụkwala ọrụ aka gị. Zaa ya. Onyenwe anyị, aga m eji obi m niile ekele gị n'ihi na ị nụla okwu si m n'ọnụ. Aga m ekwe ukwe otito gị n'ihu ndị mmụọ ọma. Aga m efe gị n'ụlọ nsọ gị. Ajụkwala ọrụ aka gị. Aga m ekele aha gị n'ihi obiọma na eziokwu gị. Mgbe m kpọrọ gị oku, ị zara m, ị gbara m ume. Ajụkwala ọrụ aka gị. Onyenwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi. Ajụkwala ọrụ aka gị. Onyenwe anyị dị n'ebe kacha elu, ma ọ na-ahụ ndị eji n'ala. Ọ nọ n'ebe dị anya na-ele ndị nganga. Onyenwe anyị, obiọma gị na-anọgide ruo mgbe ebighị ebi. Ajụkwala ọrụ aka gị. Ajụkwala ọrụ aka gị. Onyenwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi. Ajụkwala ọrụ aka gị. Onyenwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi. Ajụkwala ọrụ aka gị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Akụ na ụba dị n'ime Chineke adịka omimi, amamihe na mmụta ya ebuka. Ịchọpụta ihe o bu n'obi na ịghọta usoro o ji eme ihe akarịka mmadụ. Onye nwere ike ịkọwa ihe onye nwanyị bụ n'obi? Onye nwere ike ịbụ onye ahụ na-adụ ya ọdụ? Onye nwere ike ịbụ onye na-enye ya ihe ọ na-enweghị ma ọ bụ binye ya ihe ọbụla? Ihe niile dị adị si na ya dere. Ọ bụ ya kere ihe niile maka onwe ya, ka otuto niile dịrị ya ebi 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 ebi. Amen. Okwu nke Osebowa.
kwuru sị, abụ m ụzọ. Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla na-abịakwute Nna ewepụ ma o si n'aka m. Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Dịrị gị, mgbe Jesu rutere n'ọnụmara Sizaria Filipi, ọ jụrụ masị ya sị, onye ka ndị mmadụ na-asị na nwa nke mmadụ bụ? Ha zara ya sị, ụfọdụ na-ekwu na ị bụ Jọn onye ome mmiri Chukwu, ụfọdụ na-ekwu na ị bụ Elaịja, ndị ọzọ na-ekwu na ị bụ Jeremaya ma ọ bụ otu n'ime ndị amụma mgbe ochie. Ma Jesu jụrụ ha sị, unu onwe unu, onye ka unu na-eche na mụ onwe m bụ? Simon Peter zara sị, ị bụ Kristi ahụ, ị bụ nwa Chineke dị ndụ. Jesu zara ya sị, ngọzi dịrị gị Simon nwa Jọn, n'ihi na ọ bụghị mmadụ nkịtị kpughere gị eziokwu nke a, kama ọ bụ Nna m nọ n'eluigwe. Ugbu a ana m agwa gị, ị bụ Pita, n'elu nkume a ka m ga-ewukwasị nzukọ m. Ọnụ ụzọ ọkụ mmụọ enweghị ike imeri ya. Aga m achịnye gị mkpịsị igodo alaeze eluigwe. Ihe ọbụla ị kachiri n'elu ụwa a ga-agụnye ya n'ihe ekechiri ekechi n'eluigwe. Ihe ọbụla ike hapụrụ n'elu ụwa a ga-agụnye ya n'ihe ekehapụ n'eluigwe. Mgbe ahụ Jesu dọrọ ụmụazụ ya aka na ntị, dosiekwa ha ike ka ha ghara ịgwa onye ọbụla na ya onwe ya bụ Kristi ahụ. Ozi ọma nke o zipụrụ ụwa. God is good all the time. And all the time, God is good. So we recognize we have some of our brothers and sisters who do not hear our language. So the idea why we have this Mass in our language is for us to teach our children our culture and our language. So I hope you understand. We are not neglecting you, but we will try to do the homily in Igbo and English so that we incorporate everybody. Amen? Ụmụnne m na Kristi,
N'ụbọchị taa, Jesu na-ajụ onye ọbụla n'ime anyị, ọ bụ onye ka ọ bụ? Ọ bụ onye ka Jesu bụrụ gị? E nwere ihe dị iche mmadụ ịma Chukwu na mmadụ ịnụ ihe banyere Chineke. There is a difference between knowing God and hearing about God. Most of us, we have heard about God, but we don't know God. Ọtụtụ n'ime anyị na-anụ maka Chukwu, na-anụ maka ihe Chukwu na-eme, ma anyị amatabeghị Chineke n'onwe ya. Ya bụ n'ụbọchị taa, nzukọ Kristi na-agwa onye ọbụla n'ime anyị ka anyị nwee this encounter with Jesus. Maka ọ bụrụ na anyị nwee this encounter, ndụ anyị ga-agbanwe. Ọ bụrụ na anyị nwee this encounter, mmadụ agaghị echetara anyị jee ụka maọbụ kpee ekpere maọbụ fee Chineke. N'ihe ọgụ nke mbụ nke si na akwụkwọ onye ama Aịzaya, a gwara anyị ihe banyere Shebna, ka Chineke ji wee napụ ya ọchịchị. Ọ bụ gịnị kpatara ya? Ọ bụ n'ihi Shebna nwere ngala n'ime ya. Maka na aba n'oge ahụ, Shebna bụ the second in command after Hezekiah. Ma n'ihi na ihe ọ ma bụ ihe banyere onwe ya, ọ na-ahụta onwe ya dịka onye ozi. Ya nwa meziri o ji wee na-elebara ihe banyere ya onwe ya anya, to the extent o mechara jiri aka ya rụọ ebe a ga-eli ya ọ bụ na ọ nwụọ. Mana oge Chineke bịara lee ya anya n'ime obi, wee hụ na nwoke a ihe ọ na-eme ọ bụghị ihe o tosiri ime, wee hụ na o nwere nnukwute ngala n'ime ya, o wee napụ ikikere ahụ, wee zie ya nyefee onye ọzọ, onye nke na-akpọ Eliakim. Ihe ọgụ nke mbụ wee na-akụziri anyị, onye ọbụla n'ọdụ ọbụla ị hụrụ onwe gị dịka onye ndu maọbụ dịka onye nwere ike ịnọchite anya ndị ọzọ, ka ihe banyere ndị ị na-elekọta dịrị gị n'obi. Maka na ọ bụrụ na ị hapụ ndị ahụ ị na-elekọta wee na-elekọta onwe gị, ọ pụtara na ị naghị arụ ọrụ gị. Na Chineke nwere ike ịnapụ gị ikikere ọchịchị ahụ. Ọ bụghị ekpere anyị. Amen. Ekpere anyị bụ ike ahụ o nyere anyị ka anyị were ya na-arụrụ ya ọrụ. Abịa n'ihe ọgụ nke abụọ, Pọl dị nsọ wee na-eme ka anyị mata na ihe banyere ihe omimi nọ n'ebe Chineke nọ, ọ bụ ihe ga-amagbu onwe ya na anyị na Chineke nwee ọgbụgba ndụ. Maka na ọ bụrụ na anyị na Chukwu nwee ọgbụgba ndụ, mgbe ahụ ka anyị ga-aghọta ụdị ihe omimi nọ na ịhụnanya o nwere n'ebe anyị nọ. Mana ọ bụrụ na anyị bụ ndị na-achọghị ịma, ndị ihe banyere Chineke na-anụ ọkụ n'obi, ọ bụrụ na anyị bụ ndị na-achọghị ka anyị nwee this encounter with God, ihe niile a na-eme ọ ga-adị ka mmiri a na-awụ n'elu okwute. But the moment I surrender our lives entirely to Him, we begin to experience the goodness of God. We begin to experience the immensity of God's love for us. Abịa n'oziọma, Jesu Kristi oge ya na ụmụazụ ya ruru n'ogbe Caesarea Philippi, ọ jụwa ha ajụjụ a, onye ka ndị mmadụ na-eche na mbụ? Ma iji wee ghọta ihe mere Jesu ji wee jụọ ajụjụ a, ọ bụ na
anyị gbalata azụ na Matthew chapter 15 ebe ahụ ka a kọrọ anyị na Jesu Kristi ji ogbe achịcha asaa na azụ ole ma ole wee zụọ 4,000 people. Oge ha erichara ihe a, ụfọdụ ndị mmadụ ha na-ajụ sị, onye bụdo onye a nyere anyị achịcha? So there was identity crisis among the people, even among the disciples. Ọ ya nwa mere ka Jesu chọpụtara na ndị mmadụ aghọtabeghị onye ọ bụ, ndị mmadụ aghọtabeghị n'eziokwu onye Jesu Kristi bụ. Ya mezi o ji wee jụọ ajụjụ a, onye ka ndị mmadụ na-eche na mbụ? Ka ọ jụrụ ha, ndị a sị, o ndị nke na-ekwu na ịbụ Elaịja, ndị nke a na-ekwu na ịbụ otu onye amụma mgbe ochie. Ma Jesu ajụọ ha, unu onwe unu ndị na-eso ụzọ m, onye ka m bụ? Pita were kwuo na ịbụ Jesu Kristi, nwa nke Chineke. Jesu wee sị, nwa m ịzara ọfụma, ma ihe a ịzara ọ bụ ihe ekpughere gị, ma n'ihi na ịzatara ọfụma, n'elu gị ka m ga-ewekwasa nzukọ m. Ikikere nke ọchịchị enweghị ike igbuda nzukọ Kristi. But the most important thing bụ ihe Peter ji wee zata ajụjụ a bụ because o nwere this personal relationship with him, because he is closer to God. Ọ ya mere James 4 verse 8 wee na-asị anyị, when we come closer to God, draw closer to God, and he will draw closer to you. Ịbịakwute Chineke nso, ọ dakwute gị, o mepere onwe ya, i wee hụ ya, i wee ghọta ya. Oziọma nke taa wee na-agwazi anyị na onye ọbụla n'ime anyị tosiri inwe this encounter. Ị ga-ayọ Chineke ka o gosigodi na na ọ nọ, ka o gosi, ka o kpupere gị, ka o mmepe anya gị, ka ị nwee ike ịghọta ihe banyere ya. Personally, I have my own encounter and I would love to share this. Oge anyị na seminary, ịma na seminary anyị buru ibu, I don't know naga. But within me, I'm sure ma chukwu na akpọmokwu a. So you pray, oh God, I want you to show me yourself. I want you to reveal to me that you are the one calling me. Oganishi the Father. A year after Nishi the Father, mgbe ahụ ka Chukwu bịara gosi m onwe ya. What happened? One day, na parish ebe m nọ, ekwuchara mass. Ofu nwoke emete m John, Father, m chọrọ ịga Jerusalem. M sị, yeah, why not? That's okay. Na ọ ga-enye m his own slot. I said, okay. 2 weeks after, he prepared everything. Anyị aga Jerusalem. In my own group, and the 2 priests. The first day I got Anyekwu Mass. Second day, Anyekwu Mass. The third day, we get a happy hotel. The Magua Father money here, no like group. See, I got the one my kind were in Anyekwu Mass, so that maybe I'm with the opportunity also. Anya never away go the Mass. That's okay. So we got ready with a Mass box. By na boss I then I know Senaga. I knew the way because that was the first time from Nigeria. Only man or two Lord now. So I knew the table when I go and see Naida na Banyubua, no the Sea of Galilee, no way Baho, Jesus calm of the storm. So we are all excited. Okay, I'm processing. Anya Banyise at the gate. We're going at now. This boat, Nanga by inside this boat, then I can say, look, I feel how the storm will be like. So, bounds the can wear for that money and say, okay, I go mass and name boat out.
ya kweta. Then oge amaghịzi na boat enwe tables nwe oche. So the boat is sail, I know if you go the storm. So Mayor was a the tourist guard, we had now, I got to kind of about work mass. That's okay, that I'm be free. And you sit over there, the widow with the mass. Father money also with the celebrant, move go the gospel. I am an him at the sea of Galilee, where Abraham just so many calm or storm. And he be do, but he be do, here is a Banago gospel, Mabel gospel, Goa gospel. Or when that gospel of the day will exactly what happened at that spot. And the miracle of the day will I paused and then many ejumanya. Maka hota ni henemeno. Ndi niile ma ndị Catholic so ma ndị onye ọbụla na-ebe akwa. Anyị aghọtaghị ihe na-eme. After the gospel, there was calm, no more storm until Anya kacha mass. Can you put a mass? The tourist guide said for 39 years on Aurora, that was the first time Annie Gumas inside that boat, and no do hemeta no who to be here before. And from that moment, Maho can query National Program come cheer father. Oh, the children father horror, a believing man of Amna, just in our time here. But that day, that was the day I surrendered. That was the day I believed that there is a power that God gave to me as his priest. That was the day, now father Noeba goes to church at that position or progeny, that was the day I was convinced. I was praying for it for how many years until that particular day. And from that day, my life changed. That is why every one of us, we must pray for an encounter. Because without encounter, but the moment we encounter him, there will be a change. The faith will rise. I'm one of those that believe that in our Nago wants to obey you 101%. I am sure of what I'm saying because I've encountered him. So because I have encountered him. Opposite here can now why no but it's a Christian. Can you bambo ihona? Ani chopota only Jesus Christable. Music equal kwani was yes. Look at whom he is. My dear brothers and sisters, to summarize what we have said today. Today, Jesus is asking each and every one of us, whom do we think that he is? As he asked Peter, when he asked this question, Peter was able to give the right answer because Peter had a personal relationship with Jesus Christ. So today, Jesus is challenging all of us and asking us this question, whom do we think that he is? In the first reading, we heard how Shebna, who was the second in command during the time of King Hezekiah. But because Shebna was someone who thinks about himself, because of ego, God removed this authority from him and gave it to another person. So God is reminding us that we have to humble ourselves in any position we find ourselves. In the gospel of today, we heard how Jesus asked the disciples, whom do people say that he was, and whom do they think that he was? So it was a personal question. Peter gave the answer. And because
Peter answered very well. Jesus entrusted unto him that mantle of leadership. And today, he is asking each and every one of us, whom do we think that he is? We can only answer very well if we have a personal encounter, personal relationship with him. So there is need for us to deepen this relationship. And we can deepen it when we come closer to him. If we are far away, we cannot. But when we surrender ourselves and give our lives to him and pray for him to reveal himself to us, he will always do that. Finally, today I want to harvest and bazaar. This is another opportunity for us to encounter him. I encountered him in a very different way. You may encounter him when you bring what you have to offer. So let us think about it. Let us understand that this harvest and bazaar is a way to thank God for his goodness, for his love, for his mercy. And we have to understand that we are alive today. It is by the special grace of God. It is not our merit. So we have to give thanks to him. And one of the ways that we can thank God is by telling him, oh God, now this year, you have been able to bless me with this, with that, with that. I would like to offer this in thanksgiving for all you have done for me. And you do it with your whole heart, in humility. If we do this in humility, God will always bless us. So do not shy away. Do not say, oh, I have been doing this all these years. Without God, we are nothing. There is nothing we can give to him that can change him. Our thanksgiving is a praise. Our thanksgiving to God is not a way to bribe him, no, because we cannot bribe him. But the more we give to him, the more we are praying, we are thanking him for his goodness. And we know that no one goes to God empty-handed. Just like if you close your fist or your hands and go to God. If he wants to give you something and your hands are this way, you cannot receive, right? It's only when you open up your hands that you can receive. And by opening up your hands is by dipping deep and offering something to God. It is a way to praise and thank him. And the more we give, the more we receive. May God continue to bless us. May all our efforts never be in vain. May all the trials, all the persecutions we experience never be in vain. May God continue to increase us. May he continue to empower us. May this power he has given to us, may he never retrieve it from us. Rather, may he continue to empower us so that we will be growing from glory to glory, from glory to glory through Christ our Lord. Amen. Ekwe n'otu Chineke.
ekpere nke ndị kwere na ụmụnne m na Kristi ka anyị wee n'otu olu wee kpọkuo Chineke wee rịọ ya ihe ndị na-akpa anyị. Di nwanne anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị ndu ụka na ndị kwere ekwe na Kristi, ka anyị na-egosi ịhụnanya na ndidi na mmekọrịta mmadụ na mmadụ ibe ya, anyị arịọ gị di nwanne. Maka ndị ọchịchị na ndị ndu obodo dị iche iche, ka Chineke nye ha ike ịjụ ọnwụnwa na ime aka azụ n'ọrụ ha oge niile, anyị arịọ gị di nwanne. Maka ndị nwere onyinye nke enyi na nke alụmdi, ka ha kwudosie ike n'ike na ọnwụnwa ha n'ime ọnwụnwa ndị dị iche iche, anyị arịọ gị di nwanne. Maka ndị nke ha hapụgoro n'ụwa, ka ha nweta nkasi obi na nkwa mbilite n'ọnwụ nke Kristi, anyị arịọ gị di nwanne. Maka anyị niile gbakọrọ n'ebe nchụaja tata, ka Chineke gwọọ ma wepụkwara anyị nkewa n'etiti anyị niile, anyị arịọ gị di nwanne. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị nwụrụ n'ihe mberede dị iche iche, ka obodo anyị n'obodo anyị Naịjirịa yana n'ala Amerịka, ka Chineke kasie ndị ọnwụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebe, anyị arịọ gị di nwanne. Ka anyị hụlatazie isi wee rịọ ihe ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Onye nwe anyị na Chineke, anyị ebutego mkpa anyị wee na-eche gị n'ihu. Anyị ma na enwe ihere a ga-ahụ omume. Anyị tụkwasara obi n'ebe ị nọ, nwekwa olileanya na nchekwube na ị gaghị agbakọta anyị azụ. Na biko anyị na-arịọ ka ị mezuoro anyị ebumnuche anyị ndị a, nke ga-eme ka anyị nwee ike inwekwu ntụkwasị obi siri ike wee na-efe gị. Anyị arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Amen. Catholic Hymn Book number 123, ihe Jizọs mere m.
mere anyị ọ dị mma na-eme mma o anyị na-ekele gị o bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs ana m ekele gị o anyị na-ekele gị o Allah dịrị gị o bịa lee ihe ọma Chineke na mere m ọ dị mma na-eme mma o ekele dịrị gị ihe ọma Chineke na mere nyo eze Jizọs ka ibulie aha gị elu abịala ihe ọma Chineke na mere m onye bi n'igwe ekele dịrị gị o ka emekele gị lee ihe ọma Chineke onye na-eme ekele dịrị gị o lee ihe ọma Chineke na na-eme Jizọs ekele dịrị gị o bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs ekele dịrị gị o bịa lelee ọrụ Chineke na alụrụ m eze Jizọs ka ibulie aha gị elu ka ị na-ekele gị onye na-eme mma ekele dịrị gị ihe ọma Chineke na ege eze bịa lee ihe ọma Chineke na mere anyị onye na-enye ndụ ka ibulie aha gị elu bịa lee ihe ọma Chineke na mere anyị ọ dị mma na-eme mma o nara ekele anyị o ka anyị na-ekele gị o bịa lee ihe ọma Chineke nna m mere onye na-eme Jizọs ọma dere gị ihe ọma Chineke nna mere onye na-eme eze Jizọs mma dere gị o bịa lee ihe ọma Chineke nna mere m onye na-enye ndụ ekene ju anya ọnụ bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs ka anyị bulie aha ya elu ka anyị na-ekele ya o bịa lee ihe ọma mere m bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs ekele dịrị gị o lee ihe ọma Chineke na mere go eze Jizọs mma dịrị gị o anyị na-ekele gị bịa lee ihe ọma Chineke na mere m eze Jizọs mma dịrị gị ya lee ihe ọma Chineke na mere m eze Jizọs mma dịrị gị bịa lee ihe ọma Chineke na mere ha onye nnakasịrị ekele dịrị ya o bịa lee ihe ọma Chineke na mere ha eze Jizọs anyị bulie aha gị elu anyị na-ekele gị lee ihe ọma Chineke na mere m eze Jizọs mma dịrị ya lee ihe ọma Chineke na mere m onye mara ihe karịrị Chineke riwe ya enyela m ya ịmara ihe karịrị Chineke riwe ya enyela m enụla ibe onye mara ihe karịrị Chineke riwe enyela m ịmara ihe karịrị Chineke
m ya n'ụwa nwaanyị ga-enyela m ya jide ụlọ ga-enyekwala m ihe ọma karịrị Chineke gị jide enyela m ya lee ịmara ihe karịrị Chineke jide ya enyela m enụla enyela m enụla iwe enyela m onye nwere ihe karịrị Chineke nwere ihe karịrị Chineke jide ya enyela m iwe ya enyela m iwe ya enyela m onye nwere ihe karịrị Chineke onye ya enyela m onye nwere ihe karịrị Chineke onye ya enyela m jide ya enyela m ya jide ya enyela m onye nwere ihe karịrị Chineke jide ya enyela m ya ịmara ihe karịrị Chineke jide ya enyela m iwe ya enyela m iwe ya enyela m onye nwere ihe karịrị Chineke onye enyela m ya onye nwere ihe karịrị Chineke onye ahụ enyela m enyela jide ya enyela m ya jide ya enyela m onye nwere ihe karịrị Chineke jide ya enyela m ya ịmara ihe karịrị Chineke jide ya enyela m nọ n'ikpere Chineke onye ahụ mere ndụ fọmụ ọ gaghị eme m n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ ikele Chineke onye ahụ mere ndụ bara m ọ gaghị eme m n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ ikele onye nwe ndụ onye ahụ mere ka dị ndụ ọ gaghị eme m n'ọnụ gaghị eme m n'ọnụ ikele Chineke ọ dị mma dịrị mma ọ gaghị eme m n'ọnụ asị m ọ ga-eme unu n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ asị m ọ ga-eme unu n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ asị m ọ ga-eme unu n'ọnụ na ọ gaghị eme onye n'ọnụ asị m ọ n'ọnụ ọ gaghị eme anyị n'ọnụ onye ọ ga-eme ntụtụ ele ya ọ gaghị eme anyị n'ọnụ onye na-ege ntụtụ n'elu chi m ọ gaghị eme anyị n'ọnụ ọ gaghị eme anyị n'ọnụ ikpere Chineke onye ahụ nyere mama ndụ ọ gaghị eme asịgodo na anyị enwere ego ọ gaghị eme m n'ọnụ asịgodo na anyị enwere nwa ọ gaghị eme m n'ọnụ asị m ọ ga-eme unu n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ asị m ọ ga-eme unu n'ọnụ ọ gaghị eme anyị n'ọnụ ọ bụ n'iwe anyị ọnụ aya ha ya ọ bụ n'iwe amenụ aya ha ya ọ bụ n'iwe anyị ọnụ aya ha ya ọ bụ n'iwe amenụ aya ha ya ọ bụ n'iwe anyị ọnụ aya ha ya ọ bụ n'iwe anyị ọnụ aya ha ya
onye na-eme ma anyị na-ekele gị jere na-ekele ndị mere ndụ fọm ana m jere na-ekele anyị na-aja gị mma ana m jere na-ekele obi mere ndụ fọm ana m jere na-ekele ekele ekele ana m jere na-ekele obi mere ana m jere na-ekele anyị na-aja gị mma ana m jere na-ekele obi mere ndụ fọm ana m jere na-ekele onye na-enye ndụ anyị na-ekele gị ana m jụrụ na-ekele ebe i mere ndụkọ anyị ana m jụrụ na-ekele anyị na-aja gị mma ana m jụrụ na-ekele ebe i mere ndụkọ anyị ana m jụrụ na-ekele onye na-enye ndụ anyị na-aja gị mma ana m jụrụ ebe i mere ndụkọ anyị ana m jụrụ na-ekele ọnụ anyị juru na-ekele ebe o mere ka dị ndụ ana m jụrụ na-ekele Chineke anyị na-ekele gị ana m jụrụ na-ekele ebe i mere ndụ anyị ana m jụrụ na-ekele anyị na-ekele gị ana m jụrụ na-ekele ebe i mere ndụ anyị ana m jụrụ na-ekele Satan don fall for ground macham macham Yobano Munam Kajamuna Cho bring a machine Keji Kenili Narano. Dingweno Ijiri Sotu Aja Batara Onwegi Mbu Imere Kahaburum Ndime Kahaburum Oke Biko nye anyị onyinye nke dịkọ n'otu n'ọdịnime ụka anyị arịọghị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekele.
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-ahazi ndụ na anyị ga-enye gị ya ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwa ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eche ebube gị oge niile n'ukwe na-asị: Nna ịdị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a site kwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ nke o ji aka wee nara, were achịcha nye gị ekele, nyawa ya, nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu.
ị chọrọ nkwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba n'ihi unu na n'ihi mmadụ niile kewara gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. He's alive, amen, he's alive, Jesus is alive, forever he's alive, amen. Nna na-echeta nke ọnwụ na-abilitere ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị jụmala rịọ ka anyị gbụjarata hụ n'ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofe ọcha gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wega na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meewe anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na owere keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube si na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Ụmụnna, ka anyị wee kpee na nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị osepụrụwa n'ajọ ihe niile, were ebe njide gị nke anyị site nye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbala ha nsogbu niile, were njikọbe dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ na udo nke ka m na-enye unu, elekwara anyị na njọ anyị kama lekwasị anyị n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ otu mgbe na-ekwu uche gị chọọ, gị bụ onye ndụ na-achị ebe ebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyechaa n'onwe anyị ekele nke udo.
Lemanya na kurobi atụkwasịla obi Chineke atụkwasịla obi oge niile n'oge aṅụrị na mkpagbu Chineke kwasara m obi m Chineke atụkwasara m obi m oge niile. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristo na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Inwenụ etosi m ka ịbata n'ime obi maka osokwu ọnụ. Hymn book number 55. Biko Chukwu eji m obi m niile. 55.
143. 3. Hymn number 143.
anyị rịọ arịrịọ. Dị nwenụ, biko mee ka nzọpụta ebere gị zuo oke n'ime anyị, ka anyị si ike nwee obiọma n'ịhụnanya gị, wee na-eme uche gị n'ihe niile. Anyị arịọ gị ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ ya. Before I na-aga n'iru, I'm inviting Tinaya Richardson from the 10 o'clock Mass. She has few words to say. Hello, good afternoon, everyone. My name is Tanaya Richardson, and I am the family advocate at St. Eugene. I also work with Partners for Children South LA, and we will be providing free lunch today. So after the service, if you can come back to the parish hall, I have free lunch for everyone. Thank you so much, and I'll see you then. Well, I hear that one well. After service, I think she said you have free lunch for everyone, especially the children. I hear that very well. If I'm not a child, I will be one right away after Mass. I will announcement to Nemone. I know the capital campaign and together in mission. I know the ndeka ji ụgwọ ka ha kwụtọpụ ụgwọ na nkwa ha kwere Chineke. Anyị ka na-amakwa ọkwa maka the pilgrimage nke a na-akwado maka April. Ndị niile chọrọ ije dịka anyị si wee kwu, a ga-ebido 2 series a ga-esi were pụ Los Angeles and San Francisco. And dịka anyị si ama ọkwa, if you will form, eji m the forms, the informations, ị nwere ike ịfụ m anya, and ọ dịkwa na emails, WhatsApp, ndị CMO, CW, Youth and Young Adult, they have all the informations there. Ị nwere questions, ejụa, ị nwere ike ịkpọ m ọkpọ fara jụa akọwalị. Anyị ka nwekwara Igbo hymn book nke anyị na-eyuze ebe a, ndị chọrọ ya ka unu fụ Emilia Mmụọmegha $25. Ihu nne na Fidel Osuji, unu nọ ya? Ka akwụla ọtọ. Ihu nne na onwe ya, mamụ ya arapụ. Mamụ ya anya na-akaba ụka ebe a n'oge niile ma ọ nọla ebe a, mana ọ nabara ụlọ. Chi nke were kpọọ ya, o were zakwanichi ya oku. Anyị malụ ka anyị si eme. Fidel na nwunye ya Ihu nne ka anyị berora ha ka anyị si eme, mana phone call n'ụzọ abụ n'ụzọ anyị si enete onye otu anyị ihe metụtalụ. Monica na Patrick Utom, unu nụ ya? Monica and Patrick Utom, kedu ebe unu nọ? Okay, ha nọkwa n'azụ. Unu nekwa anya, mama Monica rapụ. Anyị wee na-asịkwa nekwa ha anya n'azụ, anyị malụ ka anyị si emekwa ka anyị richie out to them n'ụzọ abụ n'ụzọ anyị si enete ndị otu anyị ihe metụtalụ ka anyị fụva. Ndị lectors, unu ga-enwe nzukọ September 17 ka unu na-akwadosi ya ike. September 17. Emmanuel Okeosisi from Ụmụ Igbo Los Angeles chapter, kedu ebe nọ? Emmanuel Okeosisi ngwa na-abịanụ nyewa na onwe ya 1 minute. Amen. Asibunu. Amen. Ahụ Emmanuel Okeosisi
Abum Secretary, Omuibo Unite, Los Angeles Chapter, also known as UIULA. In addition to hosting networking events to help young Igbo professionals, we also host Igbo classes, business and professional development events, health and wellness events, and community service events, such as Feeding the Future program, which give the LA chapter gave over $2,000 to orphanages in Imo State in January of this year. We also have other efforts that helped us win the 2023 Cultural Award at the Omuibo Unite Convention we had earlier this August. Call Akabiko. We have our 2023 UIULA Ball on November 18th at the Alexandra Ballroom, and we need sponsors. We have a sponsorship package and flyers that will be available at a table outside after Mass. However much you can donate will be of great help. On September 9, by 11 a.m. at Veterans Park in Carson, we have our annual Family Day celebration. Bring your brothers, sisters, friends. We have a lot of games and activities. We have our general body meetings every fourth Sunday of each month. In fact, today, there, after Mass, we have a general body meeting at Alan Boy Cafe. Biko, reach out to me after Mass if you have any questions. Mgbe Maasị kachara, gị bịa jụọ m ajụjụ, ọwụ na-enwe ajụjụ. Lastly, I would like to recognize someone who came from another church to visit us. Onyebuchi Okeke, please stand up back there. That's our president. So Buchi, thank you for coming. That's president of UIULA. Finally, I would like to recognize a few other people. Olisemeka Obika, please stand up as I call you. David Ifediba, Zikora Palume, and Chidima Obika, who are members of Igbo Catholic Youth and Young Adult Organizations, ICYAO, and also active members of UIULA. Dalino. Biko ka anyị kụpụkwa n'oke osisi na ndị otu ya aka. Anyị maalụ kịta anyị abanyezi anyị na-eme dịka anyị si eme monetize Thanksgiving, inye Chineke ekene maka ọlụ ya niile ọ na-alụrụ anyị n'ụzọ dị iche iche. Na anyị na ebe a tata, na anyị na-eku ume, na anyị dị ndụ, na ụmụaka anyị kịta ha ya agagharị ndị ushers na-eke envelopes. Mụnwa akpọzie ndị na-ahụ ihe gbasara ya ka anyị bido ozugbo. Ndị zone ọbụla, Tansi, Hiri, Shanahan, otu ọbụla, onye ọbụla, ezinụlọ ọbụla, kịta ka m kpọzie onye na isi n'afọ ihe gbasara ya ka ọ kpọpụta ndị otu ya ka anyị gaba n'iru. Maazị C.Y. Omakụ. God is good all the time. Thank you. Hi, Buterike. Awashi. God is good. Aga m akpọte ndị m na-arụ ọrụ a. Sir Paul Ifediba, Chief Chris Obieje, Sir Ben Amadi, Lolo, and Dr. Angela Fuebu. I spoke to her yesterday. I come from Nigeria. I represent Ndimne. And Zikora, Onyishinde Youth. God is good.
God is good all the time. Afụgo m ka iwe onye ọbụla dị, and ụlọ ụka jụrụ oyi, ndị kwa ya na-adịgo ready. Okay. Ụnụ n'anya nwa ụdị na-eji nji wee bịa ụlọ ụka tata. Ka anyị bidozienụ. Obi na-asọ ụmụ melemele, obi na-asọ ụmụ melemele, obi na-asọ ngọzi Chineke na-eme mụ melemele. Ngọzi Chineke mara obi m. Ma obi na-asọ mama Chineke mụ melemele. Mara ekpere Chineke dị n'obi m. Obi na-asọ melemele, obi na-asọ mama Chineke na-eme m kpọrịkpọrị. Mara ebere Chineke dị n'obi m. Obi na-asọ m. Obi na-asọ mara ebere Chineke dị n'obi m. N'anya n'ihu n'anya n'azụ m. Ngozi ebere Chineke dị n'obi m. Chineke onye hụrụ m na-ekele Jehova n'ihe o mere na obi na-asọ m, obi na-asọ mama Chineke. Doni Nkwakụ, ọ bụ ha na-aga. Michael Nkwakụ, Doni Nkwakụ, Michael Nkwakụ, Doni Nkwakụ, Michael Nkwakụ, ọ bụ ha na-aga. Ọ bụ ha na-aga. Francisco for family. Nkwakụ, ọ bụ ha na-aga kịta. Ọma mma zụrụ arụ ihe mbịa emere n'ụlọ n'ụfọ ụkọ ikpe Chineke. Ọ bụ ha na-aga n'ụfọ ụkọ ikpe. Ọ bụ ha na-aga. Kedu ndị ọzọ? Kedu onye ọzọ? Kedu ndị ọzọ? Ọ bụ onye na-akọwasị mmeso ọma Chineke. Naanị abụ ọma ka Chọka Akụbilo, ọ bụ ezinụlọ ya na-aga. Chọka Ngozi Akụbilo, Chukwudị ka mkpọdo ya n'isi. Na Ngozi Akụbilo ezinụlọ, ọ bụ ha na-aga. Na-aganụ na-aga. Akụbilo, ọ bụ ha na-aga. Ya nwụfọ ọkụ na Ngozi Akụbilo, ezinụlọ ihe si aba. Polycarp ihe ọ bụ ha na-aga. Ị na-asa mgbe eme n'anya n'azụ n'ime nsogbu ọkwa mkpa ọkụrụ ezi Chineke. Ọ dịghị mma na-eme mma ezinụlọ onye na-enye ndụ ha na-aga. onye erika gị onye erika gị onye erika gị onye ọzọ onye erika gị onye erika gị abụ otito ka m ga-eji wee nna m abụ otito ka m ga-eji Chineke dị ukwu ihe o mere ezinụlọ arịko nyere ihe ọ na-emere ọnụ mapụrụ n'ọdị mma ndị nke Chineke dị ya. Aga m akọ ihe Chukwu mere m Mike Ijeọma ịhụnanya ọ bụ ha na-aga. ka arịsịa mgbe niile ekuru gị ọnụgha ọ bụ ha na-aga. Chineke
Chukwu ọkpara. Chukwu ọkpara. Ọ dị mma na-eme mma o. Ekuku ama n'ọnya o. Atụ nwa Maria o. Onye na-enye ndụrụ ama ego. Ikuku ama n'ọnya o. Onye dịka gị o. Onye dịka gị o. Rose mmụọ. Onye dịka gị o. Ezinụlọ Nekes na envelope gị. Ọ bụ ha na-aga. Ọ bụ ha na-aga. Onye dịka gị o. Ọ bụ ha na-aga. Ọzọ. Onye dịka gị o. George Nze. Ezi Chineke. Ezi Chineke o. Osu family. Family. Onye ọzọ. Onye dịka gị o. Onye dịka gị o. Onye dịka gị o. Onye dịka gị o. Abụtụ ka m ga-eji wee kele nnu gị o. Ga-adị mma. O Chineke onye mma. Kelele m Chimo. Nwanne m kelele m Chimemela o. Ezinụlọ. Kelele m Chimo. Kelele m Chimo. Chimemela o. Kelele m Chimo. Ike Agwana. Nekes family. Kelele m Chimo. Nwanne m kelele m Chimo. Ezinụlọ Ike Agwana. Ganga. Ike Agwana. Kelere m Chimo. Nwanne m kelere m Chimo na Chimemela o. Let's go. Kelere m Chimo. Nwanne m kelere m Chimo na Chimemela o. Ezinụlọ Egbuniwe. Helen Kelere m Chimo. Onye mere mma kelere m Chimo na Chimemela o. Rem Chimo. Nwanne m kelere m Chimo na Chimemela o. Kelere m Chimo. Onye nyere ego kelere m Chimo na Chimemela o. Afọ mgbe egwu ọ na-agba Egbuniwe. Kedu onye ọzọ? Ezinụlọ Ike Agwana. Nwanne m kelere m Chimo na Chimemela o. Udeze. Ya. Ezinụlọ Udeze Aloy. Kelere m Chimo onye na-agwa kelere m Chimo na Chimemela. Kedu onye ọzọ? Helen Egbuniwe family. Kelere m Chimo Ogbunigwe. Kelere m Chimo na Chimemela. Ezinụlọ Ụzọndụ. Ọ bụ ha na-aga. Bonye Ụzọndụ. Paparazzi. Ezinụlọ Paparazzi. Ọ bụ ha na-aga. Kelere m Chimo Ezinụlọ Paparazzi. Abuke family. Ọ bụ ha na-aga. Abuke family. Ezinụlọ Paparazzi. Ọ bụ ya na-aga. Ezinụlọ Nwanne m kelere m Chimo na Chimemela. Akwaeze. Ọ tata ka ọ bịara anyị ụka. Osituke family. Ọgọziwo. Ibe ọgọzi na ọgọziwo. Osituke family. Ide Akwaeze. Ọ bụ ha na-aga. Ndị Gramma na-abịa kịta. Ndị Gramma ha na-abịakwa ha na-etepa family. Ndị Gramma na-eje now. Ha na-etepa Ndị apụtawo mgbe mmụọ na Aloy Udeze Ndị family. Gramma ọ bụ ha na-aga. aga m enye gị Ije itoro ha Aloy na-etepa Udeze ụda. family. Ndị Gramma ọ bụ ha na-aga. m ga-enye Ndị gị Gramma ọ bụ ha na-aga. otito Ha na-aga ha na-etepa ụda. Ọ bụ ya bụ ụtọ ya. ha bụ ndị Ọ nọ na-aga ụda na-etepa ụda. Udeze family. idigosi na Atebe ụnụ pawụda ọfụma. Bonye Ụzọndụ family. Ụzọndụ family. Paparazzi. ka iketa oke n'ime gị ọkwa gị si ga-eburu m ibu ahụ Ndị Gramma ọkwa gị si ga-abụ nke m ha
na-aga ha na-ete pawuda. Anọ m n'iro Ịchọ pawuda ijekwu ndị grandma. nketa oke n'ime Ndị grandma ịchọ pawuda ijekwu ha. isi n'ige ibu a Ndị grandma ọkwa gị si ọ bụ n'ime ha na-aga kịta. ma lee grandma ọ bụ ha na-aga. n'iro gị Ndị grandma ka nketa oke n'ime ịchọ pawuda ije ha ete. ọkwa gị si n'ige buru anyị ibu a Ọ bụ ha ya ete pawuda ha ete ị pawuda. ga-abụrụ nke grandma ọ bụ ha na-aga. Chief Ikenna Okafọ, Okwefe, na-abịanụ, ụjọ adịrọ. Chineke na-eme mma o imela ekele dịrị gị o imela ekele na-eme mma imela ekele dịrị gị o Onye ọma. Chineke na-eme mma o Ide Okwefe, anyị na-ekele gị, daalụ. ekele dịrị Ndị grandma na-abịazi. imela Nọn. ekele dị Kedu onye ọzọ? Ndị grandma na-abịa. na-eme mma ekele dị Kedu afa edere ihe? Ndị grandma. Ebe a. Chineke na-eme mma imela Kedu onye ọzọ? ekele dị iri gị o imela Kedu onye ọzọ? Chineke Ndị na-eme grandma na-abịa. Ndị mma grandma. Kedu ekele dịrị gị o Kedu otu ọzọ? ndị grandma ayayayayayayayaya ọ na-agakwana aya onye na-eme mma imela ekele dịrị gị o imela Chineke na-eme mma imela ekele dịrị gị o onye na-agwara gwara ọgwụ ihe kpatara ya ekele anyị na-aja gị mma o imela Chineke na-eme mma imela ekele dịrị gị Onye ọzọ? ma na-ekele gị O nwere onye ọzọ? ekele ekele dịrị aha nsọ gị o Ụkwụ ọjị ha na-aga. Ụkwụ ọjị ọ bụ ha na-aga. Ụkwụ ọjị. Ndị grandma na-abịa. Ndị grandma ma chukwu ekele dịrị gị imela jekele Ụmụ nwaanyị bụ ha na-aga. ekele dịrị ndị grandma si na chukwu dịrị ha mma o nyere ahụike Ụmụ nwaanyị ha na-aga. na-ekelekwa gị o Ụmụ nwaanyị na-aga. Ụmụ nwaanyị na-aga. ndị grandma gbaba egwu Ụmụ nwaanyị na-aga. gbaba egwu ekele dịrị aha nsọ ya o mela ha Ndị grandma. Nwaanyị na-aga. Ndị grandma daalụ nụ. Ụkwụ ọjị bụ ha na-aga. Ndị grandma daalụ nụ. Ha na-aga kịtakwa. Ụkwụ ọjị. Biko kedu ndị Ụkwụ ọjị. ndị ukwu ọjị woman ndị ukwu ụdara na-abịa. Ndị ukwu ụdara ndị grandma daalụ nụ. Ndị grandma daalụ nụ. Chineke na-eme mma Ndị grandma. Ga na ụkwụ ọjị na-aga. Ndị ukwu ụdara daalụ nụ. ekele ndị ukwu ọjị women extension tonu Jizọs igwe ụdara daalụ nụ. Ọjị. ndị ukwu ọjị Ụkwụ na-abịa n'azụ. onye nwanyị ga-adị Ndị ukwu ụdara daalụ nụ. Ndị ukwu ọjị na-abịa n'azụ ndị ukwu ụdara. Ụkwụ ọjị. Ndị ukwu ụdara daalụ nụ. Ganụ na-aga. Ụkwụ ọjị. Ụkwụ ọjị. Ụkwụ ọjị. Ụkwụ ọjị. Ụkwụ ọjị. Ndị ukwu ọjị daalụ nụ. Ndị ukwu ọjị grandma. Tonu Jizọs igwe ọ bụrụ na iwe ọjọọ Ụkwụ ọjị. Ụkwụ ọjị daalụ nụ. Ụkwụ ọjị.
ukwu ọjị ukwu ọjị daalụnụ Osonwa ezinụlọ Osonwa ọbụcha na-abịa kịta Osonwa sisters Osonwa Bene Uche na ezinụlọ ya Florence Eze Eric Uche ọ bụ ha ncha na-aga ọ bụ ha na-aga aṅụlọ ọha kedu onye ọzọ Osonwa family aṅụlọ ọha Osonwa family Osonwa kedu onye ọzọ kedu onye ọzọ kedu onye ọzọ Uche family anyị na-ekene kedu onye ọzọ Osoje ezinụlọ Osoje ọ bụ ha na-aga ezinụlọ Osoje kedu onye ọzọ Fidel Osuji family na-abịa na Fidel Osuji family kedu onye ọzọ Sacred Heart. Is that Osonwa family behind? Osonwa family. Sacred Heart. Ọ bụ ha na-aga. Kedu otu ọzọ? Kedu onye ọzọ? Okay, here we go. Anyị na-ekele unu. Anyị na-ekele unu. Daalụ nụ. Anyị na-ekele unu. Daalụ nụ. Frank and George. Frank and George. Enwere onye ọzọ
Enwere onye ọzọ? Chineke na-arịa Enwere ezinụlọ ọzọ? Okay, ndị Sacred Heart na-abịa. Sacred Heart. Gị nwa. Frank Okoye. Sacred Heart. Sacred Heart. Frank na Louise Okoye na ezinụlọ ya. Sacred Heart. Louise Okoye. Sacred Heart. Ọnụ Sacred Heart na-abịa. Frank and Louise Okoye. Kedu ihe ga-enye gị Frank and Louise Okoye. mma zuru arụ? Kedu ihe m ga-elere? Onye ọzọ? Enwere onye ọzọ? Gwa m ihe m ga-enye gị ọka ome ọka mma zuru arụ me. Kedu ihe m ga-elere? Odogwu ya isi Ndị tansi ọma Chineke naanị abụ ọma ka ijiri bịa ka m jiri bịa ndị tansi enwere ụmụ nwoke. ndị nke Chineke bịa aga m akọrọ ego ihe Chineke ịhụnanya Chineke n'anya n'azụ n'ime gbogbo ọ bụ ha na-abịa. Ọ bụ ha na-aga. Nwere onye ọzọ after taxi? Chukwu na m abụ otito ka m ga-eri oge mbụ o Chineke zapụta aga m ekele ya ihe o mere ozigbo ojuzọ na-apụta na ọṅụ anyị ga-asị ya ma asị ya anyị ga-asị ya Otu ọzọ. onye na-edu anya onye na-abụrụ ndị isi anya nụ mma Jizọs Ndị tansi ekelekwa gị ndị karizin ọ na-akwado karizin Jizọs onye ndụ na-anaghị ego onye na-abụ isi anya mama Chineke
na ọ bụ unu na-akwado ike. na nsọpụrụ eze Jizọs ka anyị kelee Chineke. Ndị charism. Anyị kelee Chineke ekele. Ka anyị kelee Chineke otito na nsọpụrụ dị anyị kelee Chineke ekele. Ka anyị kelee onye na-enye anyị ndụ ekele. Ụbụ ekele n'otito anyị na-ebunyere eze na iyeri ji ya. Ọ dịghị eri ede, ọ dịghị eri ezi ma ọ dịghị eri ewu. Ọ bụ sị ekele anyị ọkwa ya ka ọ na-eri. Ka anyị kelee ya ka anyị kelee Chineke ekele. Charism. Ka anyị kelee Chineke anyị ga-ebunyelu onye na-enye ndụ ekele. Onye na-agba ekele jụrụ anyị ọnụ. Anyị bunyego gị ga-efi oziri ji wee kele gị. Anyị bunyego ede oziri ji wee kelelu gị. Ọ na-emekarịsị ya. Otito egwu ije maka ji bịa n'iru gị. Charism na-abịa Chineke ekele. Anyị ga-enye ya anyị kelee Chineke ekele. Ka anyị kelee Chineke ekele na nsọpụrụ eze Jizọs. Anyị kelee Chineke something that my helper, Jesus, my helper. There is something that makes me come into your presence, my helper. Onye nwanyị kwere ndị ya nkwa, kwere ndị ya nkwa, kwere ndị ya nkwa. Na-abịa n'ụwa oge adịghị ọzọ ọzọ ọzọ. Amara nke nna m ọ ga-adịgide digide digide ruo mgbe ebighị. Amara nke nna m ọ ga-adịgide ruo mgbe ebighị. Amara nke nna m ọ ga-adịgide mgbe ebighị ebi. Amara nke nna m You've done so much for me, I cannot tell it all. If I have 10,000 tongues, it will still be enough. What shall I render to Jehovah? For he has done so very much for me. What shall I render unto Omega? For he has done so very much for me.
Hello. Praise God. Your head, your head. Ọgọziri m agọzi. Ọgọziri m agọzi. Ọgọziri m agọzi. On your feet, agọziri m agọzi. Ọgọzi aka ị ga-akwụ ọtọ na-agbara egwu. Ọgọzi ezi Chinule. Ọgọziri m agọzi. Ezi Chimọma. Ọgọziri m agọzi. Ezi Chimọma. O tinyere ndị agha. Ọgọziri m agọzi. Chimọma. O tinyere ndị agha. Ọgọziri m agọzi. O tinyere ndị agha. Ọgọziri m agọzi. Aga m agbaba n'ime Chineke ka ọka. Biko, kwalụnụ ndị niile nyere aka tata aka ka ihe niile gaa ọfụma. Ana m ekene our team, na-ekene CYO Makụ, Paul Ifediba, Ben Amadi. Ọ na-ekene gwasa achọghị ike bụ na olu ya na-agụwa ka njem n'isi ebe eli kukwolu nyanwa aka. Wee na-ekenezi onye isi ndị youth na-ebi pụrụ iche Zikọra, biko kwalụnụ ya aka. Ka m kenezie onye isi ndị youth na America niile, North America, wee na-ekenezi Ugonna Ifediba. Eji m ohere a wee na-ekene ndị na-apịrị anyị aka n'igwe Technology Department. Ka m kele maazị osi nwa mama. Ana m ekenekwa ụmụnna kwe wee na-ekenekwa dem Sagreg Ọgamaka na ndị ọzọ m enweghị ike ịkpọ ha afa ha ebe a nụwa. Kụgodu unu fada anyị aka na ọkwụ ọtọ ebe a fada umeobi wee na-enye mmiri nsọ dị egwu. Otu a ka o si wee gaa n'ụbọchị tata. Unu ghọta aghọta, ọ na-abụ dike kọkọta ụbọchị ka ya naruo ọ bụrụ na ọrụ agwụgo kama na ọka ọ kụrụ utu ume ndụ ka ọ dọchita azụ n'izu ọzọ. Ekele m unu birikwa na ndị nwe mmadụ. Ndị kwaya wee sizi anyị gịnị? Pịa na agara igwe! Ka anyị ncha niile kenezie onwe anyị ka anyị kụọ ụlọ onwe anyị aka maka unu nwere ndidi wee nọrọ ebe a na-aga. Birikwa na ndị nwe mmadụ sasị wayo ma. Biko kelee na Talking Tech. Talking Tech in the house. Ọ na-arụ ọrụ. Thank you. Anyị ka na-aga n'iru. Ọnwa anụnwa ọnwa Ọgọst na-agwụ, ụka ikpeazụ bụ nke a. Anyị ka ga-enwe monetized Thanksgiving 1st, 2nd, the 3rd Sunday in September will be the last. Then the 2nd Sunday in October ka e akpọzi result maka ndị otu. And ka anyị si malụ na ọ bụrụ na ikwelu nkwa for ịsọmpi a na-asọ ihe agba mbọ hụ na ịkwụrụ ụgwọ mgbe ọnwa Septemba na-agwụcha. Ọ bụ oge anwa ihe ga-akwụzi n'oge after that ama eso na ego a na-agụkọ for ịsọmpi ma ụgwọ iji bụ ụgwọ ya akwụ ka anyị ghọta ịtụ anwa. Ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is a first day, first time you are worshiping with us here, please may you stand to be recognized. Ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Yeah. Ọ bụrụ na anyị na-anya n'azụ, I will introduce them. The Ide Akweze, ọ bụ ya na ụmụ ya ha bi Port Harcourt were land ya ebe ha nọdụ adịrọ nso ma nya m fụrụ ya ebe a na-eme ihe were na-ekwu okwu oke Igbo ọsịmụgwụ ya oge ọ bụ na ya abịaleghị ebe a, ọ bụ ha ncha nọ ebe anwa. So anyị na-ekene ihe Maazị Okafọ, ọ bụkwa Papa Night dịka ụka anyị si wee kwu. Anyị na-ekene gị na ezinụlọ gị. Nne nọkwa n'azụ ebe ga-esi na bịa, anyị na-ekenekwa gị na-ekene onye ọbụla. Daalụnụ. Tata bụ the last Sunday in August. And ndị a mụrụ n'ọnwa nke August dịka anyị si eme, anyị ma na ụkọchukwu anyị bụ nọmba 1. Ndị ọzọ niile Fada Umeobi, onye nke a na-eri ori, onye nke eji onye ndị isi ndị nne, 19 year celebration nke emelụ, anyị ji n'aka na nke ya bụkwa oge ugbu a kịta ka anyị nchachikọta ọnụ n'ukwe welo
were kene ha. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear August babies. Happy birthday to you. Unu nereze Mama Giovanna ọ dị ka ya fefe nna anyị enye gị nku. Kịta anyị na-ekene ndị ụkọchukwu kaala anyị ụka. Nke izizi anyị na-ekene Father Charles Atụa. Father Charles Atụa bụ ndị Missionary Society of St. Paul. Father anyị na-ekene gị. Ya na onwe ya bụ agụlụ mana ọ nọ Kansas Midwest. Ọ bụ ebe ahụ ka ọ na-alụ ọlụ. Daalụ. Anyị wee na-ekenezi onye isi kaala anyị ụka tata. O nwekwuru ozi o ya elotela anyị. Agwabugo anyị ya n'oge gara aga ka anyị ga-enye ntị. Father Gerald Osuagwu ka anyị kụpụrụ na ya aka. Otito di Jesu Kristi, biko ana m ekele unu wee na-eji ohere a chetara unu si izu akara aka oruole on next week Sunday. Ama m na unu enwetago invitation maka anyị na-akụ aka ekwe kamgbe. Biko mana anyị unu si ihe ọmụrụ ga-emere m that day bụ ịbịa ụka maka na parish ebe m nọ enweghị ndị Igbo nọ na parish ahụ as parish members, and aga m achọ ka anyị gosi ha na m nwere mmadụ na ọwụ sọsọ m nọ n'obodo a. Biko ana m arịọ unu maka ọwụ na abịa ezi aha m si onye nwanyị nọnyere unu ha amaghị n'ihe ọwụ. M si onye nwanyị nọnyere unu ma enweghị respọnsụ ihe na-eme makwa ya, mana ọwụ mụ na uju eju na ọbịa m si onye nwanyị nọnyere unu respọndụ nọnyekwara gị. Ha amata na enwere ihe dị iche mege n'ebe ahụ. Ya bụ ana m arịọ ndị kwaya please biko nọ maasị bụ 5 p.m. amarị unu biko ga-akwado m ụbọchị ahụ. Ndị nna biko nọ bịanụ unu kwado m. Ndị nne bịanụ unu kwado m. Ndị night ejigo m ohere a na-asị biko nọ bịanụ unu kwado m ụbọchị ahụ. Ndị youth anyị, ndị youth amarịọkwa unu bịanụ ụbọchị ahụ ka unu kwado m. Ọ dịghị far from here, just 30 minutes from here to the parish ebe m nọ. Kedu aha parish gị? Aha parish m bụ Our Lady of Grace Encino. Encino ịbanye 405 Gime exit 101 north. From 405 to ebe ahụ 2 miles you get there. Ọ dịghị far. And mass about 5 p.m. And a good thing is we have Labor Day weekend. So Monday I will horror. Otobi Jeso. Okay, pardon. So we have Labor Day weekend. Abasa Chamas. Anya Gawase na arena ebe Aingano. Where made the celebration. And ana m akọ ya ka ekwe kemgbe anyị si wee bido ya n'ụbọchị ahụ ka ha ga-ahụ ka ndị Igbo si eme ihe. Ama m na unu agaghị ekwe ka ihere eme m. Unu ọ ga-ekwe? Unu ọ ga-ekwe? Good. Oto dị Jesu biko ndị charism
unu ma na awụ mmembụ nakwa ya. So ụbọchị ahụ bịanụ n'igwe, ihe unu ga-eri nọ, ihe unu ga-aṅụ nọkwa. Okay, I'm celebrating my 15 years anniversary. I was like I could wear 15 years. I will 50. 15 years. So because Mario, na adekwa ndị ikwu nne m n'ebe a nwa dị ya n'ụlọ na-asị ụbọchị ahụ bịawanụ, udo dịrị unu. Anyị na-ekene ya. Ọ sị na ikwu nne ya bụ Anambra, so ndị Anambra niile ọsọ unu biko na ya gbukwere unu ikpere na omenani na etu o si wee dị. Ndị ukwu ọjị fada ilozoziri ha elozo, iso na ndị ukwu ọjị n'ihi na ayọ ha ka ha bịa kwue. So biko anyị anụgo agwaghị anyị nụrụ ihe o kwuru 5 p.m. ọ na-ayọ anyị ka anyị bịa nọnyere ya. Daalụ. Ka anyị kwuzie n'ọtọ gbasa. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị agwụsịgo ka anyị kelee n'Chukwu. Ekele dịrị Chukwu. Hymn number 602. What a friend we have in Jesus.